Gerenụ akụkọ ụwa nke tata bụ Mọnde, 22 n'ime ọnwa Ọgọst afọ 2022 ma bụrụkwa ahịa orie. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba America. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ndị ọkpa egbe atọrọla ndị Reverend Sister anọ nke ụlọ ụka Katọlik n'okporo ụzọ awara siri Ọkaigwe gawa Ụmụlọlọ nke dị n'ọchịchị kansụl Ọkaigwe na steeti Imo. Njinji a jiri n'isi ụtụtụ Sọnde. Ndị a atọrọ bụ ndị otu Sisters of Jesus nke The Savior Generate bụ otu nke ụlọ ụka Katọlik dị na Port Harcourt na steeti Rivers. Odeakwụkwọ nke otu a bụ Zita Ihedoro bụ onye kwupụtara njinji a jirinụ n'ihu ndị nta akụkọ n'ụbọchị Sọnde. Ọ kpọpụtara aha ndị atọrọ dịka Sista Johannes Nwodo, Sista Christabel Echemazụ, Liberate Mbamalụ nakwa Benita Agụ. Ka o sila dị, o kwupụtara sio na awakpuru ndị a mgbe ha nọ n'ụzọ na-aga ụka ịtụ mmamma nke otu onye Reverend Sister na mpaghara ahụ. Ọ kpọrọ oku ka ekpe ekpere ka a tọhapụ ndị a na-enweghị nsogbu ọbụla. Ka o sila dị, ọ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Imo bụ Michael Abatam amanyebeghị ọnụ n'okwu a n'oge anyị nwetara ozi a, ma ime obodo ndị dị n'Ọkaigwe na Lenru nke dị n'agbata steeti Imo na Abịa abụrụla nnọọ ebe ntọ mmadụ na-egbu ebule kwa ụbọchị. Njinji a jirinụ mere dịka ọ gasịrị abalị 9 mgbe ndị ọkpa egbe wakporo otu onye ụkọchukwu Katọlik na onye seminarian n'okporo ụzọ awara siri Ọkaigwe gawa Ụmụnnochi bụkwa nke dị n'agbata steeti abụọ ndị a. Ka o sila dị, emesịrị tọhapụ mmadụ abụọ ndị a ka ọ gasịrị abalị abụọ a kwụrụ ụgwọ mgbapụta n'isi ha. N'otu ihe yiri nke a, ndị ọkpa egbe agbagbuola otu onye mekaniki onye aha ya bụ Valentine Enwerem na Ugwu Ọjị nke dị n'ọchịchị kansụl Owerri North dị na steeti Imo. Ozi anyị nwetara kọwara sio na agbagburu nwa amadi a na mgbede Fraịde mgbe ndị ọkpa egbe awakporo ha na U-turn nke dị na njikọ ụzọ ahịa Nkwọọjị dị na okporo ụzọ awara siri Owerri gawa Ọkaigwe. Ma mgbe ha gbagbusiri nwa amadi a, ha gara n'ihu tọrọ mmadụ atọ bụ ndị ọkwọ n'ụgbọala ha. Nke a kpalitere ụjọ na mpaghara ahụ ebe ndị ekperima nọrọ na-agba egbe dịka ha si na mpaghara ahụ na-apụ. Ka o sila dị, ndị ogbo nwa amadi a bụ onye mekaniki n'oge a gbara ha ajụjụ ọnụ na Ọjị Mechanic Village nke dị na Ọjị n'ụbọchị Satọde, ha sịrị na ndị gburu nwa amadi a tinyere isi na mpaghara Ọkaigwe ngwa ngwa ha gbusiri ya ma tọrọkwa ndị ọkwọ n'ụgbọala. Ka o sila dị, ha sị na ha gwara nwa amadi a ka o sonyere ha, mana ọ jụrụ ajụ bụkwa ihe mere ha ji wee gbagbuo ya n'ebe ahụ ma tọrọ ndị ọkwọ n'ụgbọala. Ha mere ka anyị mata na Vincent bụ nwaafọ Ikeduru nke dị na steeti Imo bụkwa onye nwunye ya na-ere ahịa n'akụkụ ụlọ ahịa ya. Ka o sila dị, n'ụbọchị Fraịde ahụ kwa ka ndị a na-eyi ndụ egwu gara n'ihu tọrọ otu onye ama ama n'otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Congress na kansụl isi ala mba anọ. Dịka ozi anyị nwetara esi wee kwuo, Chief Godson Obijiakụ bụ onye atọrọ n'ime obodo ya dị n'ama Ụzarị dịka ha gakwara n'ihu tọrọ otu onye ndọrọndọrọ ọchịchị ọzọ bụkwa onye oji ego achụnta ego bụ nwaafọ Ikeduru a maara dịka Ability bụ onye atọrọ n'otu ụlọ ebe a na-ere ọgwụ dị n'Amara Akụ. Nke a kpalitere ụjọ dịka ndị mmadụ riri mbọmbọ wee gbachisie ụlọ ahịa ha. Ka o sila dị, otu onye bụ onye si na mpaghara ahụ onye na-achọghị ka akpọọ ya aha sịrị na Chief Obijiakụ bụ onye na-achọ ịzọ ọkwa onye isi oche ọchịchị kansụl bụ onye atọrọ mgbe ndị ekperima tinyere isi na mpaghara Amara Akụ ka ha hụrụ otu ụgbọala Tundra nke nọ n'ihu ụlọ ahịa ebe a na-ere ọgwụ. Ha gara n'ihu kwụsị ma tọrọ Chief Ability wee gbakwa egbe n'elu ma rie mbọmbọ. Ka o sila dị, ọ na-ekwuchitere ndị uwe ojii bụ Michael Abatam ekwubeghị okwu gbasara nke a. Ozi anyị nwetara akọwala sio na ndị otu Biafran Nations League BNL awakpuola ndị ọrụ mmanụ 5 bụkwa ndị na-aga ọrụ n'isi ụtụtụ Satọde n'ime obodo Abena bụ nke bụbụrụ isi obodo ọchịchị ime obodo Bakassi. Ndị hụrụ mgbe nke a mere kwupụtara sio na ndị otu BNL a gara n'ihu gbakwa ụgbọ mmiri ndị a ọkụ bụ ndị ọrụ mmanụ a na mpaghara ahụ, mana ekwupụtaghị ma enwere onye nwụrụ na ya bụ njinji. Ka o sila dị,
Nchọpụta emere gosiri na ndị ọrụ nchekwa Naịjirịa gara n'ihu chụso ndị otu BNL a n'oke ala dị n'etiti Ikan na Cameroon nke dị na Bakassi na steeti Cross River ka ọ gasịrị awa ole na ole njinji a jiri. Kosiladị, ozi anyị nwetara kọwara sio na ndị BNL si na ntala ebe ọ bụkwa na ndị ọrụ nchekwa Naịjirịa anwụdeghị ha. Kosiladị, ndị ọrụ nchekwa mba Cameroon amaana amụma ịnwụchi ndị otu a gbara ha kụrụ afọ n'ala. Kosiladị, BNL bụ otu na-akwado Biafra na mpaghara Bakassi Peninsula bụkwa ndị gara n'ihu na-akpachi ụgbọ mmiri eji egwu mmanụ na mpaghara ahụ bụ ndị na-egwuru mmanụ n'ala Biafra ma bụrụ na-aga na mba ndị ọzọ. Igbo ndị nwe mmadụ, chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Ịbụ onye na-arụ ọrụ n'otu ndị agha, ịbụ onye agha lara ezumike nka na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ịbịa sonyere otu ahụ. Naanị nyopụ ha n'akara nwaodide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya ka bụkwa Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ozi anyị nwetara kọwala sio na otu nwa agbọghọbịa bụ onye soro wee tọrọ n'oge ahụ ndị na-eyi ndụ egwu bụ ndị otu Islamic State of West Africa wakporo ụgbọ oloko siri Abuja gawa Kaduna bụ nwaada gbara 21 onye a maara dịka Azuraf Lois John bụ onye isi ndị otu ISWAP bụ ndị mere mwakpo ahụ na-achọ ikuchi na alụmdi na nwunye. Otu onye ha na ndị otu a na-enwe mkparịta ụka bụ Mamu kwupụtara nke a n'ụbọchị Fraịde. Mamu siri na ya bụ alụmalụ nwere ike ihi odo n'oge na-adịghị anya. N'otu ozi o zipụrụ ndị nta akụkọ na Kaduna n'ụbọchị Fraịde, Mamu siri na ya nwetara ozi a gbasara nke a site n'aka otu onye n'ime ndị a na-eyi ndụ egwu. Kosiladị, ọ sị na nwa amadi a bụ onye isi ndị a na-eyi ndụ egwu na-achọ ikuchi nwaada dịka ha kuchiri Liam Sharibu na mgbe gara aga. Kosiladị, ọ kpọkuru ọchịchị etiti tụmadị otu jikọtara ndị ụka Kraịst ka ha gbaa mbọ ịhụ na atọhapụrụ nwaada tupu ọnọdụ ahụ zutere Lia Sharibu adakwasị ya. O mere ka amatasio na ndị a na-eyi ndụ egwu kwupụtara sị na ọ bụrụ na ọchịchị etiti na ezinụlọ nwaada agbapụtaghị ya site n'ịkwụ $100,000 na ha ga-akụchi ya na alụmalụ. O nyere ndụmọdụ ka gọọmenti etiti gbaa mbọ ịhụ na atọhapụrụ ndị niile ka nọ n'agbụ nke ndị a na-eyi ndụ egwu. Otu na-achụso ugwu ruru mmadụ bụ Human Rights Writers Association of Nigeria (HURIWA) akpọkuola gọọmenti Naịjirịa ka ha zọpụta nwa agbọghọbịa bụ onye isi ndị otu ISWAP na-achọ ikuchi na alụmdi na nwunye. HURIWA nyere ọchịchị etiti mbirimbi 24 ịhụ na atọhapụrụ Azuraf Lois John bụ nwaada gbara 21 bụkwa onye ụka Kraịst, bụ otu n'ime ndị ahụ atọrọ n'oge ndị na-eyi ndụ egwu wakporo ụgbọ oloko siri Kaduna gawa Abuja. N'otu ozi nke onye nchịkọta HURIWA bụ Comrade Emmanuel Onwubiko zipụrụ n'ụbọchị Satọde, ọ rụtụrụ aka sio na ịgba ọnyụpa ịtọhapụ ndị atọrọ bụ ndị ka nọ n'agbụ kemgbe ọnwa 5 bụ nnọọ nke ga-edubanye ha ịgba akwụkwọ megide ọchịchị etiti. Otu a sịrị na ha agaghị ala azụ ịgba akwụkwọ megide gọọmenti etiti ma nyekwa mkpesa megide onye isi ala Muhammadu Buhari n'aka ụlọ ọrụ na-ahụ maka nnwere onwe okpukperechi na mba Amerịka. Otu a gara n'ihu dọọ aka na ntị sio na gọọmenti ekwekwele ka ọnọdụ Lois dịrị ka nke Lia Sharibu bụ onye nọrịsị na-agbụ kemgbe abalị 19 nke ọnwa Febụwarị afọ 2018 bụ mgbe ndị otu ISWAP wakporo ụlọ akwụkwọ Government Girls Science and Technical School dị na Dapchi nke dị na steeti Yobe. HURIWA gara n'ihu dọọ aka na ntị si na ozi a Mamu bụ onye ọrụ mgbasa ozi nyere onye okpukperechi alakụba bụ Ahmed Gumi zipụrụ kwuru sio na otu onye isi n'ime ndị ekperima ahụ wakporo ya bụ ụgbọ oloko na-akwado ịlụ Lois ekwesịghịkwa ka akpọnye ya n'imi. Kosiladị, Mamu bụ onye ya na ndị a na-eyi ndụ egwu na-enwe mkparịta ụka bụ onye sịrị na ndị a na-eyi ndụ egwu na-eyi egwu ịkụchi Lois na alụmalụ ọ bụrụ na nne na nna ya maọbụ gọọmenti agba ọnyụpa ịkwụ $100,000 iji wee zọpụta ya.
anwụchiela otu nwoke onye aha ya bụ Elisha Tari bụ onye jiri okwute tụgbuo ụmụ ya abụọ na steeti Adamawa. Ndị uwe ojii nwụchiri nwa amadi ya gbara 25 bụ Elisha Tari n'ụbọchị Fraịde bụ abalị 18 nke ọnwa Ọgọst, bụ mgbe o lere ụmụ ya abụọ ndị nọ n'agbata afọ 3 na afọ 5 were okwute na osisi kụgbuo ha n'ime obodo Himikidu nke dị n'ọchịchị kansụl Michika na steeti ahụ bụ ebe ha bi. Ozi anyị nwetara site n'ọnụ na-ekwuchitere ndị uwe ojii bụ Suleman Ngoroji ekwupụtara sio na Tari jiri okwute na osisi kụọ ụmụ ndị a n'isi ugboro ma kụgbuo ha. Ka o sila dị, ọ bụ papa nnukwu ụmụntakịrị ndị a gara nye mkpesa n'ụlọ ọrụ ndị uwe ojii. Ka ọ dị ugbu a, anwụchiela nwa amadi a n'oge ọ na-achọ iri mbọmbọ gawa na mba Cameroon, ebe ndị uwe ojii nọkwa ugbu a na-agba ya ajụjụ ọnụ ịchọpụta ka mmiri a si banye n'opi ụgbọgọrọ. Igbo ndị nwe mmadụ a sị na ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ. Ya mere n'ebe a ka anyị ga-achịkọta ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Ụgbọgọrọ m ya ara mma mekwara nwunye di m. Ndụ mmiri ndụ azụ ya dịrị onye ukwu mma, dịrị onye nta mma. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi. Ka emesịanụ.